Ọsesi ga-amụta nwa, aha ọ ga-aba ya bụ Benson. Unu si na aha ọ ga-aba ya bụ Benson. Nwa osu mụtalụ bụ Nwosu. Unu si nọ Nwosu. Akpọ Luwi Louisa. Akpọkwa anụ Teli Teresa. Sọpụrụ ọdịnala ma Sọpụrụ Chukwu. Kama ị ga-amakụ mmadụ, Makụa Chukwu. Kama ị ga-adabelụ na mmadụ, Dabelụ na Chukwu. Kama ị ga-eto mmadụ, Tobe Chukwu. Ife na anyị mmadụ mana Ifeanyị Chukwu. Abịa n'ibu, Chukwu Ebuka. Abịa na mma, Chiamaka. Abịa n'ike, Ikechukwuka. Nwa a bụ Onyinye Chukwu. Chi niile dasigodu. Chimamanda. Anyị dị ndụ tata bụ maka Ebere Chukwu. Amara Chukwu. Mmasị Chukwu. Na ịfụnanya Chukwu. Ehe, nwa a mụtara ụbọchị Eke bụ gịnị? Nwa Mgbeke. Unu sị na nwa a mụtara ụbọchị Eke bụ gịnị? Nweke. Ehe, nwa a mụtakwara n'ụbọchị Oye bụ gịnị? Nwoye. Nwa a mụtakwara n'ụbọchị Afọ bụ gịnị? Nwaafọ. Nwa a mụtakwara n'ụbọchị Nkwọ bụ gịnị? Nwankwọ. Agwago m unu maka otu n'ime egwu m ga-adrop on Sunday bụ 24th August by 1 p.m. Ehe na. Oke ka m wee dị sure na m agwago unu, kedu aha ya bụ egwu? Oziọma. Unu jie nyezienụ m obere break ka m dechala egwu. Say no more, onye nkụzi.